Olu eko na-elu, olu eko na-elu. Mgbịlịgba na-amalụ n'ezi na-atụ egwu. Mgbịlịgba na-amalụ n'ezi na-atụ egwu. Mgbịlịgba jele mgbe na mmụọ hụ iluo iwudo. Ijee na mmadụ ịnụọ iwudo. Ọ ekwekwe ime. Eze Chukwu Okike. Eze Chukwu Okike. Ndị eri atụ egwu. Ọmama amacha amacha. Oke osisi na-eche ndo n'anwụ. Ọ gbajiri igwe kpọọ ya nkụ. Ugwu a na-arị atụ egwu. Ọgụ bụ eze bi n'eluigwe, ọgọdọ a na-akpụ n'ala. Ọgụ kele enu kee ala. Kee ihe kee ọchịchị. Gị kere mma kee njọ. Kee mmiri kee ọkụ. Gị kere anyanwụ kee ọnwa kee kpakpando. Gị kere ndụ kekwuo ọnwụ. Gị kere aka nri kee aka ekpe. Kee ihu kee azụ. Kee mma kee njọ. Gị kere uje kee ụna. Ọkwa gị kere eke kee orio kee ahọ kekwuo nkwọ. Chi eke biko na-ekwe nzu, chi orio na nzu, chi ahọ na nzu, chi nkwọ na nzu. Ụbọchị eke na nzu, ụbọchị orio na nzu, ụbọchị ahọ na nzu, ụbọchị nkwọ na-ekwuo nzu. Eze Chukwu Okike, ọkwa gị kere ụtụtụ kee ehihie kee aghasị kee ụbọchị kee izu kee ọnwa kekwuo ahọ. Ọ gị kere ọgwụ kee akwarị kee mgbọrọgwụ kee mkpa akwụkwọ. Gị kere ụmụ anụmanụ kee mkpụrụ osisi. Gị kere oke kee ene kee nwoke kee nwaanyị. Eze Chukwu Okike wee kechie ihe niile i kere eke n'ụwa pala bụkwu si aja si aja pa ndị ha niile si gị aja biko dododo ndolikoko ọkwa bụ Chukwu anyị na-ahụ anya o nwekwa ehuru Chukwu anya maka na ọgụ pa ụwa niile kwụrụ para ihe niile ekere eke kwụrụ gị pa nwoke kwụrụ para nwaanyị kwụrụ para ndụ kwụrụ para ọnwụ kwụrụ para mma kwụrụ para njọ kwụkwuru na ịdị ndụ bụ n'aja ana anyị na-eje ije bụ n'aja ana eri ihe bụ n'aja ana na anyị na-alụ ụlọ bụ n'aja ana agba moto bụ n'aja ana agọ ọhọ bụ n'aja ana ekpe ekpere bụ n'aja ana kodokole n'igwe eje ka eje ọtọkwa n'aja ana sigha aja ana biko dododo ndoriko sighi na ọkwa ya ọkụkọ na-eche akwa ya na anyị si ka anyị techagbuo ka etechagbuo anyị ka ịchake ka anyị n'ụwa ịchake na aka nri kwekwa aka ekpe aka ekpe akwa aka nri na ọ na-abụ ukwu jiri anị akpọ ya mbuze afọto a na-agụ ya mkpumkpu aja anị biko dododo ndolikoko njitekwa ike ike agwụnakwa unu ume ehu na ekwe unu biko dodo na ndị Imo si n'ala wee otu ndị Anambra si na a na-agụrụ ọla ọnụ mana anyị si na nna anyị na ngụ ọhụụ amaara anụ Naijiria anyị maara biko na-ekwenụ nzu anụ South East niile biko na-enụ nzu South South na-enụ nzu anụ Rivers na-enụ nzu anụ Delta biko na-enụ nzu anụ Anambra steeti biko na-ekwenụ nzu anụ Imo steeti na-enụ nzu anụ Abia steeti na-ekwenụ nzu anụ Ebonyi steeti biko na-ekwenụ nzu anụ Enugu steeti biko na-enụ nzu n'ike Ọnịcha akara anyị nọ be ha biko na-ekwenụ nzu anụ Ezeagu Igbili na-enụ nzu anụ Orie Ọwa biko na nzu Eke Ugwu dị n'Orio na-enụ nzu ọkpa nke ọchara ọwa biko na-enụ nzu ajara ikwu ụgbọ ọgụ na nzu ịbịakwa na nkiri mmiri na-ekwe nzu aka ụmụ di m na-enụ nzu anụmahụ ọbụla ụzụ na-enụ nzu obu n'ọhịa na obu n'ụlọ biko na-enụ nzu anụ ụmụ na ndị agụ na ndị ụlọ biko na-ekwenụ nzu anụ ọha dị aba ogwugwu na-enụ nzu anụ mgbagbu ọwa biko na-ekwe ụnụ nzu nna m na-enụ nzu anụ olu na nzu anụ karawa na nzu anụ ọnụ ọnọkọ ogbukpu na-ekwenụ nzu Ana oghe na-asa biko na-enu nzu. Ana owe na-enu nzu. Ana iwolo ọmachi ọkpa ite biko na-enu nzu. Ana ohu iwolo na-ekwuo nzu. Ana amakwa chọrọ iso ana biko na-enu nzu. Ana eke ozom tili odo tie mmanwụ na-ekwuo nzu. Oyiho ngamigbo na-ekwuo nzu. Ana ama nshi odo biko na-ekwuo nzu. Mkpachi na ohulohu na otute biko na-enu nzu. Ndị mezi ija mụtara kama ogwugwu ebe na ebe na-ekwuo nzu. Ogwugwu ebe na ebe na-enu nzu. Ana isi okwe yi na akpaka ndị bi n'Enugwu atịa ọgụ biko na-enu nzu. Ana ịma aka ma oduneje ọgụ na-enu nzu. Ana Enugwu na-agba na-ekwuo nzu. Ana ụmụ ihi otikpuru ogbu ọgụ mere na ogbu ọgụ mere na ịbịa na n'ụwa mekoro gara tikoro mgbali ị na-eji ogbugbe tigbo ọlụlụ na sị na ihe a na-eji buru ụzọ bụ isi. Ana ụmụ ihe ekene gị si gị na-ekwe nzu wee kpọkuo ndị nna nna anyị ha biko nụ ọdụ ndụ ọwụrụ awụ onye ọbụla bịa nara m nzu pụọ ka unu chakee ka anyị chakee onye mụta mmadụ a na-awụ ha awụ chi biko bịa nara anyị nzu. Nna anyị ihi biko na nzu. Nna anyị ndem na nzu. Nna anyị zobe iwe ọtakpa ọkpụrụkpụ biko na-ekwo nzu. Nna anyị obodo na nzu. Nna anyị okoye na nzu. Nna anyị amalụ na-ekwo nzu. Nna m dike na-akwa ọbara na nzu. Ndị nna nna anyị ha biko na nzu. Anụ ụmụ ọwụwa biko na-ekwo nzu. Anụ ụmụ udewa na ọbụna ji na nzu. Anụ ụmụ chi na eze na nzu. Agụrụgụ na ọka na-ekwo nzu. Akwụ na ọgwụ nna biko na nzu. Akwari na-ekwo nzu. Alụbụna agụ na alụbụna ụlọ na nzu. Ihe enu na ihe a biko na nzu. Ọnụ ọgbụ na nzu. Ọnụ ụdara na nzu. Ọnụ akpaka na nzu. Anụ ụmụ eze agụ biko na-ekwe na nzu dododo ndolukoko n'ọkwa gidigidi bụ ugwu eze na ohu ochie a na-eme nkwa ọhịa si onye kukwere kukwe une onye nke ukwe kutekwe une na a na-amachakwa ihe ama n'ọkwa uto ka a na-etoche echiche chi biko ka unu na-achịchagbu anyị na-achịchagbu nke unu na-achịchagbu anyị na obido tadowa na ọma na ọdụwakwara gboo biko nnekwenụ nzu. Anyị ji ọjị n'aka si enu na-ekwe ọjị ana na ọjị Chukwu okike na-ene ọjị ndị nna nna anyị ha na-ene ọjị na ọkwasị na akwa ụtụtụ ya bụ akwa ohihie ya onye ha rịa n'ụtụtụ bịa rịa ka ọhụ n'ehihie ya ka ọhụ n'aghasị nọ ndụ nwoke ọ ndụ nwaanyị ndụ onye ukwu ndụ onye nta ogologo ndụ na ahụ isi ike ihe akụ na ihe ewe ewe ihe eji enyere ndụ aka ya kọnakwa anyị a sị m oji akwụ ekwe nchi na nchi a na-arị ihe elu na nwa ga na-ata akwa aja chun biko dododo ndorikokwu chewe na anyị n'aka nri chewe na anyị n'aka ekpe o chewe na anyị n'ihu na azụ o chewe na anyị n'uje o chewe na anyị n'ụna chewe na anyị n'ụbọchị chewe na anyị n'izu chewe na anyị n'ọnwa chewe na anyị n'ahọ chewe na anyị n'eke chewe na anyị n'olu chewe na anyị n'ahọ chukwu na anyị n'ahọ chewe na anyị n'okwu ọnụ chewe na anyị n'echiche chewe na anyị n'akparamagwa chewe na anyị n'ije ọkpa chewe na anyị n'egedege ihu ka anyị na-eje ejete akụdị n'aka ihe eji enyere nna aka ya kọnakwa anyị n'ọka ọ dịrị Igbo mma ka anyị na-arịọ nụ biko ndo biko ebe ọ ya nọ na ya dụwara anyị mma na eke dụwara anyị mma n'olu dụwara anyị mma n'ahụ dụwara anyị mma na nkwọ chi na-etewe ego ego bụ mma nwoke na-achịdo ụmụnna wezuo aka egbue n'udo biko ya wee ya gawara anyị n'olu odo n'igwu biko ka anyị kwuru ka ọ leruo ajụ ụkwa akpọ na anyị nju ajụ na anyị egwu na anyị ọnwụ ike egwu na anyị accident na accident ahụ na anyị ka anyị na-eje eje abata abata n'aka a na-eje ebe ọnụ tọ aka ọbụla jekwa ebe ọnụ na nnata ọ oje na ụna ma ị na-aya ọbịa otulu ugwu igbo hụ n'anya okwe nwoke a na-ekwete nwaanyị a na-ekwete onye ukwu a na-ekwete onye ncha a na-ekwete chimbịa nara ya ọjị taa uti ka anyị taa n'ibe n'ọnụ udele ji bụrụ mma ekwu ya ihe anụ ji bụrụ ụzọ bụ isi ya biko ndo dodo ndolikoko ka anyị kwuru ka ọ lere ka anyị gọrọ ka ọ mere ka anyị chere ka ọ mere nwoke agbavụna ya nwaanyị agbavụna ya onye ukwu agbavụna ya onye nta agbavụna ya alụsie na agbavụna ya alụsie na agbavụna ya elewela anyị n'odo n'igwu gboo ọjị ọkwa ose ka anyị ji n'aka a sị na eriri mara ngwugwu ngwugwu mara ekere ya na kama nwaanyị ga-ama mmọnwụ onye bụ ogboro mara mmọnwụ maka na emechee obodo amara ihe bụ mmọnwụ. Mana nwaanyị kata obi mara mmọnwụ, obodo amalụ ngegwu. Nọọ ngegwu bụ oke mmọnwụ ndị Igbo nwere, mana ụbịam mere ọ bụrụ mmọnwụ Ndewi. Lekwe na ọjị o, anyị ata ọjị. Nta n'otu ka anyị taa n'ibe. Adụwara anyị mma na Eke, dụwara anyị mma n'Orie, dụwara anyị mma na Afọ, dụwara anyị mma na Nkwọ. Biko ndo dodo ndolike ogo. Anyị malụgo ya lee. Anyị malụgo ya lee. Anyị ga ọka ya lee. Anyị ga ka oke ya lee. Ọnụ dere bụ ndị okwu ya. Udene si na ihe a na-eriri ozu abụọ na egbe na-eri. Ugo ji eri. Wee bụrụ ma. Ka anyị ga ọka ọlẹ. Ka anyị kwu ka ọ mere. Nwoke agbabụ ya. Agbabụ ya. Awụsa agbabụ ya. Awụsa na agbabụ ya. Oyikwa agbabụ ya. Onye nta agbabụ ya. Ya ka anyị kwu ka ọ le. Jee mezuo ihe anyị yọrọ unu.